Ndị na-ege anyị ntị na Amaokwe TV, anyị na-asị unu nọ n'ụzọ pụrụ iche ebe ọ bụla unu nọ. Unu ga-afụ na anyị abịago ka anyị bulu nnukwu mama anyị bụ Nnee Ugada. Ka anyị buli ya wee pụba ka ejekwanyere ya ugwu nke ikpeazụ. Unu na-ekwe anya, unu ga-afụ na ha abịagwo, ndị nwe abịagwo, ha bịa n'ikem ka ha bịa bulu nnukwu mama anyị jekwanyere ya nnukwu igwe ikpeazụ. Ya bụ anyị na-asị ka mkpụrụ obi azụlụ ike na ndụ kwa. Amen. Na bụ na anyị na-asị nnukwu mama anyị bụ Mrs. Justina eze. O biri ezigbo ndụ mgbe ọ dị ndụ. Ọ mụrụ ụmụ, mụọ ụmụ na ụmụ nwanne. Anyị na-asị ka mkpụrụ obi azụrụ ike na ndụ kwa. Na bụ ebe ọ bụla ị na-esonyere anyị na Amaokwe TV, gwa anyị ebe ị nọ na-ekiri anyị, gwa anyị afa gị na obodo ị nọ wee na-ekiri anyị. Ị nọ na mba ofesi, ị nọ na mba Nigeria. Gwa anyị ebe ị na-ekiri anyị n'ụwa niile. Tell us where you're watching us live around the world. And we say, may her soul rest in perfect peace. Amen. So you can see they are mourning her. Now, but the na-esonyere anyị na Amaokwe TV, anyị na-asị gị daalụ n'ụzọ pụrụ iche. Anywhere you are watching us around the world, tell us your name and where you are watching us around the world. This is the final ceremony, burial ceremony of our late mother, Mrs. Justina Nnee Ugada. And we say, may her soul rest in perfect peace. Amen. Tell us where you're watching us around the world, because from here we'll be going to our father's house at we'll be going to her father's house. We'll be going to her father's house from here at Akpulu. From here, we will now go to her husband's house in Obinagu, Akpulu, Obinagu, before going for the Mass at St. Dominic's Catholic Church in Obinagu. St. Dominic's Catholic Church to Obinagu. And as you can see, her corpse is about to be brought out. Is about to be brought out before the final farewell journey. And as you can see here, these are some of the people that came here for the deceased. Some of his sisters, brothers, cousins on the Mozube ha. Unu ga-afụ ka ihe si aga. Azụlụ ezu wee bịa. Our names. They have Ugada family. They have family from Mojo. Anywhere you are watching us, tell us where you are watching us.
na bụ onye isi anyị na-asị gị nnọọ n'ụzọ pụrụ iche ndonu na ihe dakwasịrị unu maka na unu na-anyụ anyị n'ebe o mere anyị n'ebe o mere ya bụ ndonu na-asị ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa ya bụ ka ekwe n'ihe na-agwa ndị na-ege anyị ntị n'ụwa niile ụmụnne ndị n'obodo oyibo niile ọnwa n'ihe dị ihe na-agwa ha nwoke nnukwu ihe nchọrọ ịgwa ha apart from that ozi ha ziri anyị ka anyị na-eme and onye abụ na anyị nwanyị anyị vie n'obi too much ọwụya ya tiri anyị ka ihe kriti and o will lie down mana nwoke na-eme ihe ọhọ yikwachi ha ya na ọyikwachi mere enyi nwaanyị a bụ owolu uche ya dị too much be nne ya onweghị ha na-emebe nne ya ọ na-esoghị eme and Ugochi have one and oh yeah, he created a very great vacuum, and I don't know how that vacuum will be closed, but God being on top, we are sure everything will happen. It will be done very properly. So that is it. Nnekwe onye gafu na ati ya ogwo onu moto. Ati ya ogwo onu moto. Ihe niile na-aga n'enye anya. Ọhịa ekwuluba na-eme. Ọhịa ekwuluba na-eme. Na egwu adịghị ọnụkwu nwaanyị bọọbụ. Ọnụkwu nwaanyị bọọbụ. Bụla ezigbo ndụ mgbe ọ dị ndụ. So anywhere you're watching us, everything is ready. We are about to move straight to. We are about to move right now to. To her father's house at Akpulu. Let's go now. Ya bụ ebe ọbụla ị na-ege anyị ntị echekwana ebe ọbụla maka na anyị ga na-ewetara gị ya bụ ozi ka o si aga live broadcast na YouTube. Share this video and tell us where you are watching us around the world. Tell us where you are watching us around the world and continue sharing this video anywhere you are. Continue sharing this video anywhere you are around the world.